ọ na-achọ onye ọ na-atụ ụta maka ọdachi dabidoro ya. Ọ na-epigharị na be dibịa na n'ụlọ ekpere ha. Ndị amụma na-erisi ego ya na-agwa ihe ọ chọrọ ịnụ. Ihe o ji aga n'ebe ndị a bụ na o nwere ihe ọ chọrọ ịnụ. Ndị a na-agwakwana ihe ọ chọrọ ịnụ. Ihe ahụ bụ ihe ọ chọrọ ịnụ bụ na ọ bụ mmadụ na-arụ ya, na ọ bụ mmadụ ji ya n'ọrụ, na ọ bụ mmadụ pịatụrụ ya, mana ọ maghị na ọ bụ ihe onye metere bụ ya bụ ihe na-egbu ya. Ntị adịkwa, ọ na-abụ eze na-atọ na-atụ iri a na-aragharị ọnụ, mana eze tagide ọ fọtọrọ n'eze mgbe ahụ iri agaghị enwe ezumike wee ruo mgbe ihe fọtọrọ n'eze pụrụ, maka na agba anaghị ezu ike ma ọ bụrụ na ihe eze na-ata agwụghị. Nwa Chikwedu kpatara ego aha ya bụ Marcel. Ọ na-achọ odibo onye ya na ya ga-anọ. Ọ bata kpọrọ nwa enyi nna ya aha ya bụ John. Ihe o ji kpọrọ John bụ ka ọ kwụba ya. Ihe o ji wechọnwakwana ya bụ etu nna ya na nna ya si wee dị. Marcel alụbeghị nwaanyị oge John batara be ya. Ọ na-eme John dịka nwanne ya nke obere. Ha abụọ na-ehi n'otu akwa. Marcel tụkwasịrị John obi tọbara ya onwe ya, mana Marcel amaghị na agwọ ahụ ọhụrụ ga-emecha ghọọ onye eke n'anya. Ka afọ na-aga, John amalite na-arụ ọga ya bụ Marcel. Ọ na-arụ ya underground. O were anti-lock na-arụ ya ma ntisa ya na ama ụzọ aga ahịa. Ọ ga-ego rutere n'ụtụtụ ahụ ya ga-eke ya ebu ọchịrị otu ụzọ. Ọ na-ebuba ego ọga ya chi na-abụ ahịa nwoke a na-agbada. Ego a na-agbara isi n'aka ya. Ọ nọ n'odibo go ala ụzọ atọ gbuo ya fensị. Nọrọ n'aka ọga ya rụọ hostel, rụọ ezigbo ụlọ elu na vileji. N'aka onye osi wekwunye ego ahụ o ji were ụlọ elu na vileji bụ nwanne nna ya. Ihe a na-akpọ nwanne nna ya bụ awudu. Ọ na-akwụnyere awudu a na-aga n'ụlọ akụ na-ewepụta na-ebunye nne ya. O dokwara ndị anya na nwata aka nọ n'aka mmadụ. Ebunye ha ego ha ebuba. Marcel enweghị mgbe o bu n'obi na John ga-eme ihe dị otu a maka ọ kpọrọ ya nwanne. Ọ na-emere ya ihe ọ bụla ọ chọrọ. Ọ haara ya onwe ya gharịa aka. Ọ maghị na John bụ oke amosu na-eri ya n'afọ ya ọnụ. Emegidere aka daa ọga. Marcel amaghị ihe ọ ga-eme. Ọ gaghị akpọpụta nwa mmadụ litekwa ya n'ụzọ. Ọ kpọrọ ya kpọnye enyi ya nwoke na-erekwa ụdị ahịa ahụ ha na-ere ka ọ gbọtọkwa afọ nke fọrọ afọ n'aka ya. Ọ chọrọ ya obere ihe onwe nke o nwere nye nyekwuo ya. Ịhụkwa obere nwa na-eme ihe gaghị ama na ọ ga-emenwu ihe dị etu a. Ya bụ ọchịcha mere ihe eboro oke. Ọ gaala na nke onye nke a kpọrọ ya ga ime ka o si eme. Ọ ga-etinye anya na mmiri wee nyuo o wepụ na wetata nwata na-eme ihe dị etu a. Etu a ka o si wekwu onye aka wee kpọla anya ụlọ n'ihi obi mmadụ na onye kpọnyere ya hụ were 1 million naira duo ya. Ọ gaghị nke mbụ bụ Marcel ewere 300,000 nye ya. Oge John ka nọ n'aka Marcel o mepee n'ahịa nga a na-azụrụ ya ahịa. O were eze ego ahụ eji wedo ya lachighi azụ n'ebe ahụ gazie na chọpụ nke ya nwa nọrọ. Ajụọ ya ọsọ rere ala obi ya wee bido ahịa mana otu abụghị ezi. Iruo na chọpụ ya ọ na-asụ egirigi mana ụbọchị ahụ ọ ga-apụta n'aka ọga ya. Ụbọchị ahụ ọga ya duru ya. Ụbọchị ahụ ka awudu gara were ọgba tum tum o gonyere ya pụọ kpọkọ onwe ya. Nwee ihe mberede okporo ụzọ abalị abụọ ka ọ nọ na ọ bụrụ onye nwụrụ anwụ. Ọ hapụ ụwa laa n'ike ka John na-ahụzi ego anya nke ga-eme nne ya bụ Beatrice ka ọ sụ nwa akụ n'ọnụ. Stroke ada Beatrice bụ nne ya. Etu a ka esi ebughere ya si n'ụlọ ọgwụ ruo n'ụlọ ọgwụ. Si be dibịa pụta n'ụlọ ekpere. Ihe o ji aga n'ebe dị otu abụghị na ọ ka agwọ ya n'ọnụ o nwere ihe ọ chọrọ ịnụ ka agwa ya na onye dị otu a na-achụ ya. Ndị a marakwana na-agwa ya na ọ bụ nwunye di ya na-achụ ya na ọ chọghị ka o rie ego nwa ya nwoke kpatara na mgbe ọ ga-eri eri ka a kpatụrụ ya. Ọ bụrụzi oge ahụ ọ ga-anọ n'ofe na-eri ihe gụrụ ya enyezie ya anụ kụsịsịa ya eze ebunye ya pilo napụ ya ụra ole n'isi ya. Mana kama ị ga-eriju afọ dachi ụzọ akakọ mana ibu ọnụ n'agbanyeghị ihe mere ya o jighị ya wee mara ebe ihe na-eme ya si. O were ya na onye iri kara ọcha n'ụzọ. Ọ maghị na ọ bụghị oge egbujiri ka o ji akpọnwụ. O wee bụrụ na ọ bụ mkpụrụ onye kụrụ onye abụ ihe ọ ga-aghọrọ. Gee m ntị. Onye na-etu onye ohi ahụ si edunye ya amarụta a ga-atawa nkịta tara akwa ọkụkọ site anya onye nwe ya maka ọ ma na ọ na-aba na mpi ọkụkọ buru akpata. Okenye na-amaghị egwu ala bụkwa okenye aghụghọ. N'eziokwu ọ bụ ihe onye metere bụ ya bụ ihe na-egbu ya. Ntị adịkwa ya gazie.